Nkanga akpia no Igbo chetara nke si akpia n'Igbo. 4,350 ke wenyela anyị kafa wee gba Christmas okolo sibita agbọghọ akwanye ọkụ. Yes. Enyela anyị ụmụ nwunye ndị Angels on Ground. Odogwu obi sọchasị anya ọsịmado n'owu na adaga nọ ndị California emago maka onwe ka nsọpụrụ for us. So nyaka eluli agbarozi m na ọnya ga-abụ ikpeazụ mụ na ya ga-ekwu November 16 a tupu aka wee kpalie. Okay. Dr. Orabueze bụ COS anyị. Elue ka ife amelụ. Abịa na meeting ọkpọ anyị gosiela anyị si na dị mmadụ ịnọ. Former wife, nwunye attorney PM Zilozi ka Dr. Orabueze bụrụ onye na-anọ Gane surrogate amazi nka nsi akọwe. Unu ga-aghọta ife bụ surrogate. Ya bụ maka ọtụbara anya na ọ ga-anọta aka so ka ọ na-eme o jidelie ife ọ dịka ịbịa wele ife si onye a jidelu m ya nnapụtakwa ka nna lugo so no ife odogwu me si Dr. Orabueze ya bụrụ surrogate ka ọ na-afọ eme ụmụ kelekele ife o nwere mgbe o ji wee si ya ire gị gbanwe amị gị chenje kọmanda gị mee nka onwero maka adịamụ ka ọ na-eme ife a nju anya si ya ife ndị na-aga ọsịsọ kedu ife na-emenụ onwe ife ịma anyị na-amarọ because kesi jidie ọrụ just ka anyị akpọli ya ka abịa menye interview mgbe anyị na-atụba anya na ọ gafu apụta iwe na onye mmadụ nye ife nya jidelie